Kitara, ne nwaanyị gị na ya na-adina. Ka ebe ọ gbara mụ na nwaanyị anwa. Bịa madam, ka efe iji akpọrọ m, etinyekwana ọnụ n'ihe na-agbasaghị gị. Ya bụ okwu ezinụlọ ka m na-ekwu, anụ ọfịa. Chimo! Keyo, ị chọrọ ịdọgbu nwoke a? Otu nwaanyị. Mana ihe m mere gị nwaanyị a, kedu ihe m mere gị? Ị chọrọ ịdọgbu m n'aka? Ọ ga-abụ mụ na gị taa. Ọhaneze ga-agbazuru mụ na gị. Mmadụ niile ga-agbazuru mụ na gị. Ma ọ bụrụ eziokwu. Anụ ọfịa. Madam, ka ife na-eme? Nekwe nwoke a chọrọ ịwakpu m o. Ọ na-akpọ m njụ na mama m. Nwoke a na mama nzi ya, ọ dọọ m n'onu. Chọọ ịdọgbu m. Ọ dọtụchego m n'aka ebe a. Ọ chọrọ m ihe ọ chọrọ ime m o. Tụgburu onwe gị na nwaanyị, ama m gị. Ọkwa akpa gị ka m chọrọ inye gị. Akpa gị dapụrụ, m chọrọ ngwenite ya, azụ onye obi ebere, ọgọ ka m na-emekwa, wee chọrọ inye gị akpa a. Kịta anụ anyị sigo na m chọrọ izugo ori, na m chọrọ ịwakpo gị n'ike. O nwekwa ihe m mere gị nwaanyị a. Eziokwu ka m na-agwa gị, o nwere ife m mere gị. Ọrụ gị akụgo. Ọrụ gị kọọ. Ịmakwuru m aka n'akpa. A na-ekwu na ị chọrọ ịdọgbu m n'aka, ịma m aka n'akpa. Nekwe pọs m ka nwoke a mara m. Akpị na-ezoro ebe ị na-eche nche, onye ori ga-akụgbu gị n'aka taa. Kini ọtọ ọsịsọ, kini ọtọ. Bịa nwaanyị a, kụwa ya aka ụkwa ya, nọ ife gị ka o zu. Ọgwụ a ka o zuru ori, kụwa ịma ife ị ga-eme ya, ọgwụ gị ga-esu ọkụ, suo ya ọkụ, enete, ga-enyere gị aka. Akwa m ga-eme gị arụ. Ife m ga-eme gị tata. Ọkwa gị, mbọchị ị ga-afụ onye dị ka m, atụfukwanara m ọnụ. Anụ ọfịa, dịka isi adị. Madam were ebe ebere, ọkwa ajọ ihe bụ ihe ị na-eme. O nwekwa ife m mee gị nwaanyị a. Ọkwa ezigbo mmadụ ka m na-eme. Ọkwa gị. Nwaanyị a, imesi gị akụ, kụrie ya anya. Kụwa ya aka ụkwa ya, ịma ife ị ga-eme ya, mee ya. Nwaanyị a, ịgba na-ajọ mmadụ. Nwoke anụ a chọrọ izu m ori, ọ chọrọ izu m ori. Bịa nwaanyị, ịgba na-ajọ mmadụ, maka arụ adị nwoke a. Ihe onye ọbụla efu itigbu ihe, chọọ itigbu ya n'aka. Ọrụ onye akụ, onye ọrụ ya akụ, eme ndị ya ịghọta. Afọ m ihe niile mere ebe a, erekọdụ m ya, evidio m ihe niile mere ebe anụ a. Nwanne, ebe ọ na-adịbụ na saịtị, ihe a bụ GRA Enugu bụ ihe a. Ihe a mkpọtụ adụ ọdị ebe a ka m vidio ya gosi gị. Nene ya, nee ya. Ị na-afụ ihe niile mere ebe a? Ọkwa ị na-afụ ya? Nna mee ebere nọ, mee ebere, iwe ga-adị n'ọkụ. Ama m n'otu o si mee, ma na-emago woman na ịmago otu anyị bụ nwa esi eme. Woman power, otu anyị bụ nwa esi eme, biko. Nwoke ma ka iji mụ hapụ m anya, ịchọ ịkpụ m isi. Na ịmakwa na mbụ nwaanyị. Ọ gender equality, ọkwa ihe unu na-azọ. Ka m tie gị aka itie nwoke a ka efu ka o si atọ. Nwoke ị na-eti ihe na nụrụ nwa agbọghọbịa dị ka gị dozie n'ụlọ. Ọ mụgo ụmụaka na-azụ ya bụ mpa mmadụ, ọ na-azụ ụmụaka nri, na-ata ụfụ. Ifi ebe anụ a maka na ọ bụ sekuriti, ifile mebi na-ekpata gị ego ma ọ na gịnị mee. Ịma njụ ife ajụ, ị nwere conscience, ị na-eti ya, na-etitori ya. Ọ bụrụ nwanne gị nwoke ma ọ bụ di gị ka onye a bụ, ife ebe mmadụ na-eme ihe a ka ọ ga-esi wee dị gị. Bifo ime ihe ọ bụla ị na-eme, chee ya eche n'echiche gị.